I'm not going to tell you, no. You're up, Walla. Don't get us. Check on Kawara go for me. Engineer. If we're to each. Chilija ni no neba ne posiji. Ndi abasiraba. Chile fancheni ne megin. Jena afianko. Ile henie chinatara mego. Awa kwana we dobeji. Dobi ru ebe ozo ai kpori jum no shi. Akwe ni fen gwagi. Eno kwani fen kuru. Papa. Kenkem je bolu jini no ba je le na afia. Obu na ile sije jini no ba. Ken kai eri a obu. Ken kai ele na obu. Okay, ngwi polisi ya kita jele. Kexin kai akọ. Ibo nyara. Ogu anweji. O nwere mgbe igotere ji n'ụna ị na-akọ ji. Ị na-agwa m nke ahụ ọ bụ. Ị na-akọ ji. Ahụ ọ bụ nya ahụ gbukwu ego ebe ahụ dị apụara. Agụsikwe m ọgịnị. Welụkwanụ nwayọ. Nwayọ emechakwanụ bụlụ ezigbo nwa toka ibi ọ ga-emekwanụ bụlụ ezinụlọ nke maka na ọ na-adị nwatakịrị na-eto ọ dị ka ọ nwere ihe ọ ga-awụ emechakwa ọra ka ibie fikọrịta ọnụ ga onye na-ekwu okwu ịsụchuru isi ka ụmụ nwaanyị ndị ụka akụrụ aka onye na-ekwu okwu asị gị tinye ọnụ okwu a ekwentị ka ngwa gị bọsụ ọbụla na-ekwukwu okwu bara uru ịchịkọrọ aka kechie isi ịchaa n'ụzọ etekwara ọfụ arụkpọngọ ofu anya a na-akụ iri papa ọgịnị nepikere mama aka mgbe ọbụla anyị ekwu okwu Susan ọbụla na-enye nsogbu ọcha ka ọmaka a na-enye nsogbu atarọkwanụ m unu mụ na-ejego nwa ya ri nri n'obodo mana ekwusigo m ihe ekwu ya baa gị na ntị ka ọ dịba papa ya ihe na-azụ mma ọdụkọ mma o Lucy dia hai ele. Ele se agro hai. Mama, ya men. Abu se yeso ya men se. Osi kele ele. Okay, ki ada bi ku aku. Ya bi ku. Bi ma ji ono le bu aha. Eh? Bi ma ji ono le bu aha. Ke da bi ku. Bi ku la bi ku. Ku no fu ebe ka ma bi ku. Ye na ku nye. Hey. Ozugbo. Na papa. Ah, wa mama. Mayola, onwere ọzọ fọrọ gị ya ikechibego isi ka ndị ụka akụrụ aka mmanya nwa ihe nwere ọgbago nke atụ magasa unu igwe na-ekozi eko onye ka hapụ ọnụ wo hapụ agụụ ka anyị chụọ ọgbagụ ka ndị gịrị bịa ị na ha chikwe gị ndị ya nọ n'ime ụlọ ọkwa idobe m nke ya nọ na-ahụgoro ịtọ n'ime otu dị ngozi nsogbu adịrọ ndị ga-aghọta ka nsi wee ka ndị gọdụ isi ihe ga-eji wee nzukọ papa ma agba mbọ mma agbata ego nri ya n'ụlọ ofe enyi okoto ndị papa nwanne ni bọkọsi aka ndị ya ọmụma na-azọ na-eju na ndị njem ute na-azọ okwu mmiri a mana fụọnụ mba nwa nke bụ eziokwu na mgbe ị na-eweta anụ anụ nekwa ya si na agba m na mmanya ga-ejikwa oyi ị na-eme ọfụma Ikiru nne nne gị anya etu nsị ede gị etu a n'akụkụ nke obi m ebe a na-ada ọ na-agba m ya ọ na-eme m tonto ị ga-ewetazi eto ndị nne gị n'akụkụ taa ebe a na-agba idozie n'iru m ọ na-ama m jijiji mume Ogo nna. Abụrụ ịgba abụ na etu esi wee dịrị nwoke n'ọkwa na nwoke na-akpa ọsọ ọ dị ka ọ mara ebe ọ ya eje ọ gbarụghị ekutugo m ka m gwa gị eziokwu o nwere nwoke ọbụla nọ n'ụwa Chineke kere n'ụwa ji ụkwụ ya na-abụ ọ bụgoro nnu ngwụrọ ma ya bụrụ ya na o nwere odogwu n'etiti
onye ha ene ya anya ọma nkwete chaa na-emugori ofu ụfọdụkwa ịmụvu ụlọ ịpịa na ịtarị mma kebe eziokwu na gwa ya ama m n'ọchukwu iwe ntị ga-agwa gị ọ bụrụkwa na nna ya iji agụrụ adịghị m emekwa ka ọ dị ka ya sị ịgba afụkwana gị n'anya ina ekwe m ifere na n'ihe ọbụrụ hapụzi ya niile achịkọta nka Chineke were abụ n'ụtọ na atọ maka ikisi na ndị nke ọga na-etikọ okwu maka ụgbọ ahụ ịma ife ga-ekwu mana afọ ebere ife adịghị na dọkịta onye nwa ka ndị oyibo na-akpọ saa egwuri egwu ka ha na-egwu akwa ifo ezusu ya n'afọ ịbịa were ego na nke ụmụ ka a wee gbasịa gị na ịfụnanya ahụ zuru esusuru ị na-aṅụrị igbo mba ka anyị chọrọ ịgụcha Oluchi, ịgazi akwụkwọ keki natakwazị ịgazi akwụkwọ achọrọ ịnụ na akwụkwọ maka ngwa akwụkwọ ụgwọ akwụkwọ ọzọkwa Chineke mere m ebere ya na nna ya esighị ego ahụ na onye ezikwa m ya na o kwuchara ihe nwa mezi eme a na ọchịrịkwagochi ụmụ nwaanyị na ụmụ nwaanyị na ọ na-aya Oluchi ngwa bịa ka ị nọrọ ana ọbụla ọ ga-anyị emesi anyị emesibego ọbụla ga ya alụsịrị anyị na-alụ maka anyị tụọ alụ ọkwa ife akwụ onye Kelechi, ịma nwoke anyị fụ n'ụzọ nyere anyị 5,000 naira. Anyị ejefukwa ọzọ. Mechipụgo gị mgbe niile unu na-esonyelu ụmụ agadi nwoke nọ na vileji nye onwe ezi nnọọ ụmụ pịnọ juru ebe niile unu fụ ọ bụrụ na agadi nwoke a maka na ọ wenyezi anyị 5,000 ahụrọ m ya n'anya bịa ka ihe na-eme ebe a nche efo bụ efo onwe ọrụ m ga-arụ nwụrụ ụlọ gbọ m aka atọ n'isi ọcha ka maka onye na-ekwu onye na-ekwu Obinna o nwere onye nwe odibo n'ụlọ ọ bụrụ na anyị emere ya ibe anụ ụlọ jemee ya anụ ọ iwu na anyị ga-eme ya chere mụ ka isi otu agwa okwu Gịnị bụ na amasị ụzọ agwa okwu? Ọgwa ka anyị na-ekwu Papa na Oluchi ka ọ ga-akwọ nya achụchi ya tia maka na ọkwụrụ ụgwọ akwụkwọ
akala ekwu nke ahụ nke taa anụ maka njọ ọ bụ na ihe apịa ya pịawasịa ya arụ maka na ọ kwụrụ ụgwọ akwụkwọ ihe adụrụ mma na Moses nwaanyị dị ntị njọ ihe adụrụ mma kwere nwa ụgwọ akwụkwọ nụ ndị kwesịrị kwere nwa ụgwọ akwụkwọ nụ okwu ha si ebe ole na-aga kedu ebe okwu si aga ka mmata ebe o si aga mba ajụjụ gị dị mma ọmụ amụrụ ya welu na-ego ụgwọ akwụkwọ nye ya ka o wee jebe akwụkwọ ọ kwesịrị ọnata ebe a kewasịa ya azụ welu na-ego ụgwọ akwụkwọ nye kedu onye na-eche ka ọ kwụọ ya ụgwọ ị mara ọ gị na ga-aghọtara ebe unu na-eje ka mkpu na eziokwu kebe eziokwu nọ n'ime ebe na ọkwa ifuru mụnwa tụkwara n'ebe okpuru na ịgada mmadụ enweghị m ego enwere m ego m ji akwụrụ onye ọbụla ụgwọ akwụkwọ ọkwa ifuru ego m ama mba na ụgwọ akwụkwọ onye ọbụla papa ahụmaghọta akparamagwa gị n'ụlọ a ahụmaghọta akparamagwa n'ụlọ a cha nke ikpeazụ a keke bụ na inweghị ego akpaghị n'ụlọ aka n'ọnụ mgbe ọbụla inweghị ego ka ihe iche ego ga-eme mmadụ ya nleji achị gị mleta achị gị kụziere nwa ụgwọ akwụ ya bụ akwụ ị na-akpụsọ ya adụrụkwa mma ọ dụrụ mma ifezi oge akwụ ka njọ ga-enyi m ọgụnwa ya gwa m nwa bụ ichie nze igwe nke na-abịa abịa bụ nna gụọ ya gọọmenti m ga-esi wee gbaa ezinụlọ m dị ọkpara na nne ya dị nwere obi okwu dị mma okwu dị agwa nke bụ eziokwu mana ọkịta ka m fụrụ na ara na ya esiri ya kwetị ka agwụ ụlọ mbọsi ọzọ n'ụfụrụ mụtụkwarị na-egere rụwa m egwu ụwa na-atọ m ịkpọ mgbe ụlọ abịa ebe a nwere ofu ofu nye nne nna nna anyị sịrị ịlụ mmadụ biko papa ka m gwa eziokwu kịta ka m kwetara n'ihe niile nne m na-ekwusi isi kịta ka m kwetara ọ bụ onwe ihe ọzọ iji ego eme ọ dịka ụmụ pinọpinọ anụ ị na-eje aghụcharị papa ọmụma ka ị na-arụ aka ya kwuru nwa akwụkwọ ka m fe gụba m dị ara soro m ụnụ jee ṅụwa ara ndị isi adịrọ mma ebe nọrọ m na-ege egwu ọbịa na-akpọ bụ egwu na-aba n'ombe ndị ara bụrụ ekwu ọbịa ije nwayọ o nwere ego ebe njekwa ajọ ọzọ egote m nke ka nka ihe ọbụla a na-eme nnọọ edere nke iru ibie maka ndị anya ebe a ndezi ebe a ịtarịta ebe a mere zuru okpu a ka m kpunyezie oge n'isi ka ị bụzuru nke iru ogbonna ichie nke iru ogbonna ichie nwa ịdị ọfụma na ịdị ọfụma igwerigo na-egwugheri ibe niile na-eme ewe ka ọdụ iwe tụgharịtazi ka ị mara ihe niile na-adọ mma n'azụ a na-emezi ọ na-ada ikpo mba anyị mafu na ogbonna anyị mafugo ogbonna otoro gbagbukwo onwe gị na bed onye bụ bed onye be aka ị nọ onye be aka na nụrụ na nwaanyị akwụna nọ na-eri mbọrịtọ otoro gbagbukwo gị anụmanụ egbe na-egbu ahụ egbe na-egbu
ebele butu Ahuli we ben na ma bia ko mu. Isi na bia hey pota Benisco baba tule ma harua Benkoko Bendida iwo nyojo bali manya ka dikuleju mba ala so badro ke isi na gba enti butu ihe a na-emekwa no bi ife mma ifo iwe na meru ala ifo na ekpugego mo ogbu ndị ichie m ife mma jiwa ben ka rụ ọrụ ka ọ dị mma kere here sha azigba kodu na ego ribugbo onwe gị na ego ala tụla gị ala ejidele gị chukwu abịa mma ejidego nzu obi mpụtara hapụ nwoke a nwere ma nkwụ a je ka nje gbu ya mmadụ ala ejidego nzu obi mpụtara hapụ nwoke a nwere ma nkwụ a ọmọdụ ifo na-eme jere ka ngworibe ị ga-anwụ n'elu mgbori ndị be anyị bịa kwado ahụrụ gbogbo nna n'ime ọhịa ndị n'ebe ahụ ahụrụ gbogbo nna na nke iru ka ha nọ n'ime ọhịa na-eri mgborịtọ na-akụ kpo pa kpo popo kpo anụ ọhịa ọkwa iko n'ime ọhịa ị ga-akpọgị iko ike akwatu owu anụmanụ dekwe nke iru ga-adịkwara ụmụ ma ndị ihe abụ ma ndị onye Kongo ma ndị siri ala lo ma ndị ụmụ ndị gara m Ogbonna awụ anụ ọhịa ihe nọ n'ukwu ga-egbu Ogbonna ma ihe nọ n'ukwu egbugo Ogbonna egbu ihe nọ n'ukwu kịọ idi ọya kịọ ma Ogbonna anyị na-agba m ọchịchị na agụ kedu onye nna bịa enyi nna ya anyị na m so ana m arụ ọrụ ọ bụrụ na ị chere ịrụ ọrụ enyi nna ka gba ihe soro ụmụ okorobịa ndị nọ n'ime ọhịa na-achụ ndị efi ya na-aga na-atagbusi ihe anyị nọ n'ime ọhịa kịta ka a chọpụtara na ewu anụ ọhịa anụ bi n'ime ọhịa ka gị mma anụmanụ bịa ebe a bịa ka m gwa gị enyi nna ha arụ na-eme bịa isi alụ bịa ihe na-eme bịa nna gị ihe na-agba gị ememe ị ma na nwaanyị amosu ahụ nọji na be kpara ekete ihe na n'otu n'ọnụ nwaanyị ahụ oge na-agafe ihe na nwaanyị na-eti kpo nkụja kpo sọ gịnị na-eme ife a mgbe hunata ala wee na-ozi anya bụzie ka nwaanyị ahụkwụ ya na-emezi otu ị ga-egbuta mgbe Chineke mana maka na ihe njiwe na-agwa gị ha onye so ọ ga-anwụ anwụ o mechaa nwụọ ihe ọma emeghịrị ya ụmụnna onye so na ọ ga-anwụ anwụ o mechaa nwụọ ihe ọma emeghịrị ya bịakwa kịta tupu nna gị anwụ ije ije akwa ozu charụkwa ihe iche ịgwa mbụ na nwaanyị amụsu a nọ n'elu ihe na nna gị nọ n'elu ebe ha nna nke mụnwa ịma na ihe nọ n'ukwu ga-egbu nna gị egbuo mmadụ enweghị ga-egbu oge anụmanụ na-egbu mmadụ igbo mmadụ gọọmenti egbu ogu onye na-achọ igbu mmadụ aga eme otu a enyi ndị ya wa anụmanụ ka ihe oge mmiri agwa were nwa na-aṅụ ejiju nwaanyị ngwa ka ejiwe kena egwuo mmadụ taa nwaanyị amụsụ nwa m enweghị nsị ka anyị gwa gị akwa ịma nwoke ahụ Ichie Ogbonna achọrọ ka ị na-akpakwu ya nso ka ị na-ejekwuru ya nso
ị mara nwoke ahụ nwa narị nne n'obodo anyị. Nnụnụ okwu eziokwu ka ekwu. Ihe anyị kwuru bụ eziokwu. Uche m dị ya. Eme nchefuo ụmụ ya ọzọ nsị ka m gwa gị. Ị mara ọ bụrụ na ị na-ejekwu ya nso ịmago na-anapụtasị ụmụ kirikiri ọ bụgodo ana ịmara onwe gasị ana ọ bụgodo be ya ebe ahụ obi Obinna ọ bụgodo ego chekigodo ụlọ ya ahụ icheki ana ebe onwe gasị ebe ndị ọzọ ọ bụgodo be ya ahụ ọ bụgodo ana ahụ obi ọ bụgodo ana ahụ onwe ibi ma be ya ahụ ọ bụrụ be ya ị na-apụtali ya Obinna ịbụ n'onye oshi nkwute onye oshi ka ebu iche na ọ dị mfe ịtụ isi wekwe ya ọ dị ọkwa mfe mama butuo cheke ndị oge anya ịma na ọ bụ na ile ijekwu ya nso na-atasị ihe ndị ahụ nwa gị agụrụ igwe mma abụrụkụzi nlọlọ gịnị ka ị na-ekwukwe mama dị mama Obinna nwa m na asịrị niile a na-akọ ihe na-ekwuzi ụzụ n'obodo anyị bụ maka ihe mpa anyị eziokwu maka ngwa gị ịma na onye ọbụla gwa m na mpa anyị eme ụdị ha mụ nwa ya ekwekwo nwa dibịa gbaala m ya n'afa egburu m isi dibịa adịrị n'ala nwoke etechuo mmadụ otegwu anyị rile mgbe m ji maa na ya bụ okwu esighị ike mgbe nna gị ji ya anatazi n'ụlọ ọ bụrụ ego nri ka ọ na-ewetazi ọ bụrụ ụgwọ akwụkwọ ka ọ na-akụzi nwanne gị n'ọbata onwe nke isi obululie mgbe aka m ji malụ na ya bụ ihe afịagwa arụ mana sọsọ Chineke maka o esi mmiri Moses nwaanyị dị ntị njọ mama ịma nkecha mụ babụ papa isi wee gbanwee ọ dị egwu mekata na ọkwụrụ ọtọ gbanwee n'ofu ntabi anya onye gwa m na mpa ya eme ya nwa m ịmakwa ya ife bụ na nna onwekwa ihe ọjọọ mmeli ya ọnụ katakwala ọtọ gbanwee o soro ụmụ nwaanyị mana ha nye ya n'ọnụ olie maka na nke enyere n'ọnụ elie na-aka njọ enyere ya n'ọnụ elie ọda itizi isi n'ụlọ bụ otu ọ jụrụ afọ ọpụkwa onwe nke ịdawa owelu mana soso Chukwu nọ n'eluigwe malụka o esi dozikwa ama ọnọdụ a ọnwa akwara ihe mme nwoke a ya abụkwa ihe akwa o wee na-eme ụdị ọmụmụ ọ na-eme Chukwu bi n'eluigwe mana ndị emeli ihe kwesịrị imeli ya dịka nwaanyị mana anya abịazi ya n'ilozi eri ogologo ọ ga-amarụ m ebe nke a si nwekwa ihe mmeli ya kama na mma na Chineke bi n'eluigwe n'ụlọ ọnọdụ a bido na ọ ga-agbanwekwu ya dị mmụọ ya nweratakwa amị ya ọ ga-akpanatakwa amị ya n'ụlọ o nwekwa ihe mmele nwee mejọ ụfọdụ ya kama na mma na nwaanyị ya si nye olie o si nye olie nke ị na-ekwuzi awụlụcha ebe ka m mesi weta ego mmeji nwaanyị akala ndị na-ele akala 20 naira. obere ife a obekazikwa nwere ọsọ mmegota ha ncha niile anyị rijuo afọ Nkiru kedu ihe iji rapụ ihe kwesịrị ime na-eme ihe ọzọ ụtụtụ afọ ke ife ọ dịka makwa m onye bụ biko jebele onwe ya makwa m ebe nwa ya nwa bụ Nkiru ka ị na-ajụ ya na-ata di ya anya kechikwa dị ike ka ekechiri ụmụ gị ogili n'ụtụtụ a gị na ụmụ gị
na-achọ ndị unu ga-echi Ọ bụ mụ si ka ị ghara ijide di gị ọfụma. Nwa kpọlị ọwe ha. dịka ọ gị n'ala obodo m akwụna ọka ibili gbara iri ya Ahịa mbụ. Ma nwee ike dịka m. Ihe na nwunye ya. ikechikwa gị ike ka ekechi ngwugwu ogili na-achọ ndị unu ga-echi ndị ala bịa ka ha dị dọlati iburu ibu ọkụkọ igbo ka ebe kwadosi aga n'ụtụtụ a iche na mama ha alụ ala gị niile ma mgbasi jaba aja nsalụ alụlụ ala ya ama nwa ọkụ taa unu mechara onye kpọrọ m nkịta bụ mụchelu bụ ka ịbaga maka nnukwu echegoro m na ka nye gị obere ego ka ị wee ri tutu nri ka ihe niile na-aga ọfụma ebe nọ n'ụlọ ebe ndị ntụ omekwa omume mgbasi na-abụ nwaanyị nọ mama akpụrụ baba aka n'ụlọ ọ na-anyị bụ ezinụlọ ọ bụ na ịhapụ anyị akwa na ebe na-abịja ike na-amị ya isi ebe ije ebe ihe na-enadị otu gị wetara ego n'ime unu na-eweta ego ụgwọ akwụkwọ na eji ore ya papa gee ntị ka m nwekwa ife ebe ahụ ị na-eje isi gị na-akpụ ebe a sị na ngwa gị ya isi mma enwere ike ịbabụ n'ime gịnị fe gwa gị maka na gịnị mere ekechigo m ka ihe mere m ebe isi wee jenụta ụdị nwoke a na-eme bukwu ọfụma n'ọkatakwụla ọtọ gbanwee ụrụ bụ ndị ara ka ndị ntachie soro ya ejegokwanụ m n'unu nke m nyere n'ime mana ka m mekwa unu mma maka na mụ wee kechigo ka unu nwa tachikwe ka nze akpa ego
Ada m ezi eze no. No ka m weta ku ezigbo ezigbo. Na wa yo ọsịsọ. Na wa yo ọsịsọ. Papa. Ọmụ nke nta. Gaa ntị ọfụma. Were m ya konu maka na m nwee ekechigo. Wozie m ya tachie. Nwa bara uru. Ọ sị anyị nwa ọ sịrọ gị nwa onye goyi nke grapụ anyị. Olu ndị iche igwe ekerịta m nke osiri azamụ ife ji akpụ m bụ ka mmanụ kwuru si akwadobe maka mmemme eji eme n'isi isi mmemme a na-abịa igwe ga-adị n'elu mgbe ị dị igwe anyị na-abụ ndị ichie n'obodo anyị na-akwado mmemme a n'ụdị pụrụ iche kama na igwe ọ dị mma ka nwoke tinye aka nwaanyị tinye aka ngwere tinye aka etinye aka ka ihe anyị na-achọ wee doo ụda karịa nke ọ na ụtụtụ adịbụ n'arọ ndị gara aga ya bụ a na-asị na mmemme abụọ sọsọ anyị nwere akwado ka wee nweta ife anyị chọrọ igwe ịgwara mgbe ebego na mmanwụ ụmụ anyị ekegofa kwadobere egufa ya agba ụbọchị ahụ ya dị egwu bụ ndị ikoro ndị anyị bụ ụmụ agbọghọ anyị fata eso na mmemme ịfụ na ọ da ụda dịka esi wekwu gbam igwe ana m ekele Chukwu eji m afọ ojuju na-ekele Chukwu maka idebe anyị ndụ ka anyị wee bụ mmemme nke afọ ana m ekelekwa nna anyị ife na alụsị n'obodo anyị ka a si wee debe anyị ndụ zọpụta anyị n'ọkịrịkọ ya na-ayagasị ewe na-akwadobe ime mmemme a ka onye anyị ike ewe mee ya ọfụma were isi anyị mee ya were ndụ anyị mee ya mana ebe anyị na-ekwu nke a gosi na mmemme nke afọ a ga-ama mma dịrị ihe mma na ezinụlọ anyị na-efu n'ofu Chikondo, Cynthia, ka anyị jụkwa na ife amaka ka anyị ghara ichefu ka ekwu si akwado maka mmemme nke echi. Ihe a ka ị chọrọ eji chọọ na ihe ọzọ nna ọ bụ maka m obi jupụta m na-awụli nna m wetara afọ akwa ọfụrụ na-eji nne nke ụlọ ka mma inwe onye na-egote gị inwe nna mụnwa ka onye na-egote enwe m nne nwe m nna ozuola ka ife na-ekwuzi ife a inwe anyị abụọ gbasapụ n'obi ka nke a echi na nne m gotere akwari nne echi ka nchi ngo ofu ka iji jikwa ngote ka dịka anyị na ezi oyi bie imela nne m abịa m ka m yọọ gị ka m maa ka ị ga-ekwe ka m gaa gote akwa m ga-eyi mgbe a ga-eme mmemme. Adaeze ọkwa ịma na igwe anaghị ekwe ka unu pụọ apụọ n'obodo a ọ dịala ka unu na-akpagharị ịchọ ka ịrakọ mụ na igwe nna ama m mana nna ndị odibo m ga-eso jee nsogbu adịghị ime na emechaa ka nyọọ igwe eme ka m gakwuye ka nyọọ ya nna imeela mma ma ọ ga-ekwe imeela
Ọ maka Adaeze chọọ ije ahịa biko ka ikwere m ka o jegote ihe. Adaeze chọọ ije ahịa? Achọrọ m ka ihe ọgụ Adaeze chọọ ije ahịa ka o jegote ihe n'ahịa ka ị hapụ ya ka o jebe. Ịmakwana Adaeze ka isi na-eje aka na-akpagharị n'obodo. Adaeze onye ka fadị? O nwere ndị ya na ha ga-esokwa. Hapụ ya ka o jebe n'ụlọ. Ya ndị chọrọ o jee? Achọrọ m ka o jebe. Ọ dị mma, tupu m ekweta na ọ ga-eje, onye ndị agha ndị nche ga-edobe eje. Adaeze ka Adaeze ka eziokwu ọdụ mụrụ ụlọ oge ọ ga-ejesi ndị nche ga-esokwa ya oje. Ọ dị mma ya chere ma achọrọ m ka ife ọbụla mee ofu mkpụrụ anya bụ Adaeze. Achọrọ ka ife ọbụla mee ya, achọrọ ka mkpọkpọ ya, achọrọ ka ntutu dụọ ya. Igwe nwere ihe ga-eme Adaeze, a ga-elele ya anya ọfụma, nwere ihe ga-eme nche ọ na Adaeze igwe igwe. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kee ka ime? Adị m mma. Ya mera. Ebez na kwalo, ola dama. Meutwa. Get this name. Adaeze all believe. Hey, dalo. Imela. Chere. Kebis. Because I'm more. Money good one watch. There's only about Luchi. One name why. One name why you can't make. What's the name? I got one best. Adaeze. Quem é macaco no mundo?
ife na na come onwe fe mana des otoku nche gbomo ncha gbomo fe na wata onwe fe mana des sana ko ajende mmakwana m gakọta n'ụzọ ụkwụ m chipu adịgo m mma makịta ọ dịgo gị mma Adaeze ijikwa n'aka na ọ dịgo gị mma adịgo m mma ekene dịrị Chineke biko ọ dịgo gị mma adịgo m mma kekwere ka o si dị gị mma mmadụ nyere m aka mmadụ nyere gị aka kekwere onye bụ onye nyere gị aka ọ sị na afọ ya bụ enyi nne ya enyi nne ya nwanne ma onye obodo anyị ka ọ ọ sị na ya bụ onye obodo o Chineke biko ekene dịrị gị ekene dịkwara enyi nna ya nwanne ọ ma igwe kara igbu m egbu taa biko ka anyị naba Chineke ekene negodo ogu ndị a enwena n'iwe anyị na-akwado nna anyị na-ejikenu anyị adọrọ ịhụ nwa n'anya n'elu ozugbo anyị adọrọ ịhụ nwa n'anya tata ndị olufu ahụ maka mụ di m onye yi ọ dị m n'obi tata bụ taa ka anyị egosi unu na ihe anyị ebe a ka mfugodi imagodi oye magodi nke ya ga ka mfu ka bụ ya nwa ogugo ekoye na biko gosigodi ka anyị ọlụ gị biko na-agba nọ ka m bịa bịa nọ na-agba nọ ka m bịa ndị iche kwenu kwenu anyị ekele ka Chukwu ọdị ama dị n'eluigwe ka ife anyị mesiwa aga ọfụma mmemme anyị nọ aga wele onye ọbụla obi ebu sọ m anwụrị obi ebu sọ anwụrị mmasị ka m were mmanya dị na efere na obele karamama ya na ọjị wa kene onwe bụ ndị mere ya bụ wa dị mma igwe ekele dị unu igwe na unu onye jere mụrụ ya idieno ya zọnụ ya igwe ga-adị na were onwe dị ụlọ afọ ka mmemme ka afọ achị wee gụọ ọfụma ụgọrọ ọfụma maka anyị nwa bụ ndị ichie tiri uchu na ya nwoke tinye aka nwaanyị tinye aka wee gụọ ọfụma ịkwụrụ mpụsị aka ụmụ anyị ndị nwaanyị ji wee na-etere egwu ife wee na-aga ọfụma igwe nke bụ eziokwu elekọtazi nwa iji ogbo nne ya ka o si
wee na-eteli egwu uche ndị ya na-eteli egwu na-ayọ ụgbọala kọfọrọ ifo eze nwanyị na det fanabọ kapasiti ebe agha na-agbari egwu ife be mmadụ mma mana nke bụ eziokwu bụ na achọpụtara na aka chi anyị na-efe na nna nna anyị agala ife na mmemme ka afọ ka ya ebe na ekele deliver ga ọfụma nke sọzụ nsọ nsọ rinne bụ ke mekịtasị ada nwaanyị okwu chukwu ofene ọmazị na okwu chukwu ya tebe ego kwades na Onye. Biko, chọrọ m ebe a ka nje kpọọ ya. Hey, Sharon. Isi ka ị bịa fụ Adaeze. Isi ka ị bịa fụ mba. Asịkwa m ka m bịa fụ gị ka m malụ ka ị mere. Ngwa m, ka anyị baba. O nne m. Ụmụakazi. Adaeze. Nwaanyị ọma. Igwe ga-adị ndụ wee ruo mgbe ebi ebi. Igwe nke anyị gba ọzọ bịa be m udo adịkwa. Udo dị mana ọ dịchara okele. Igwe ịma na ihe metụtara gị metụtara m ntukwuo maka ebe maka nwa m nwaanyị Adaeze bụ nwa m nwaanyị wee na-asụ na Adaeze ezigbo ihe eji mmadụ eme ihe ka hapụ ya kwa ọnwa ọdị o wee kedo ka a ga-ama ama eji ịma ihe metụtara gị metụtara njigara ya ka m ji wee mee ya n'owu maka na elee ego nwa afọ onye ga-anọchi pụta ọ ga-amasị ka onye ọzọ dị ebe Ugonna ga-anọchi mba ya ka m ga-esi gị n'ike ma ihe ka a ga-eji maka na imefe anyị otu isi n'ọrụ mgbe ịma na nwoke anaghị agbada ka a na-ụta ga-esi nne maka adị ama ama echi asị eme ọsịsọ emeghọrọ ọdachi ma anyị ga-eme ka onye ọzọ ghara ịnọchi ọnọdụ ya biko onye ka nsị ka mbịakara ọnwụ kedu ife anyị mere gị?
ke udi onwu di fa ke no udi onwu di fa onye ifo tata ya futu ya eji otu anọ ka onye nwa ya si wee nwu Owunna jide obi ya aka ọ nwoke ka ịbụ jide obi ya aka ife agbakwana ife ụlọ uju ya emewu ka anya bụ nwata nwaanyị nachite azụ ndebe n'uju ihe afụzi ya ebezina ọlụchi ebezina ebigo ọlụchi ozugbo ọkwa nna ya ọkwa nna ebe a nekwe m nne nna ya papa ya nke ka nne nna ya anụkwa m ife mmemme nsọ m nọ ife mmemme o wutekwa m ekwe nnọọ ị na-achọ nwaanyị ọhụrụ nke nnọọ onye bụ nwaanyị a nna m ka ngwa gị eziokwu ihe a na-agwa kịta bụ ihe mụnwa mmadụ be n'ime ya ụra ka ntete budu m gụọ ibe ezigbo nwaanyị a nwaanyị na-anọrụ n'onwe na-aga alụ n'onwe nwaanyị na-achọ nsogbu nsogbu ọ bụ ya bụ nsogbu ka m bịa gwa ya ọkpọ ka mmadụ nsogbu adịrị nsogbu adịrị ngwana ka m bịa na ama m na ndị mmadụ ga na-abịa na nke m na-apụ ngwana takwa na ọfụma adịghị ka ọ ya adị mma nsogbu adịrị ife na-atọ m si na mmozi onye nwoke ahụ Chinyere, Adaeze, Chinyere, achọrọ m ka ị gaa kpọrọ m onye isi ndị odibo ya. Oke, Adaeze. Adaeze na-akpọ gị. Adaeze. Achọrọ m ịpụ apụ mụ na onye odibo m.
kọfị kewe ọyịna oche oche dọkwara bi ya ọmara mere ndọba n'ụlọ ka ị na-eme Nah, this fish really enters. She fine. Wait. Ịma akwụkwọ na mmadụ onye mbụ Nwa nsogbu. Anụmanụ ya. ka ọ bụrụkwa nkata dịara mụ na gị na-abụ Udo. Ịma ka ọ bụrụkwa nkata dịara mụ na gị na-abụ Oje mgbe a na-eri ile. Chinyere Adaeze. nye m ego ahụ nara m ego a jide nke fọrọ Dikeh. ego na ọkụ ama akpanyezi ya ọkụ na-ahụzi igwe ya ezigbo ya Moto ọzọ. Chinyere Adaeze. Chinyere ịma na afụka m gị n'anya afụghị m gị n'anya dịka onye odibo m afụ gị n'anya dịka nwanne m gbane nara m Mana Adaeze, mana gịnị a sịkwa n'ife a adịrọ mma. ihe ọ na-emekwanụ mmadụ Esi efe ya nnọọ, ọ dịrọ mma. ya Chinyere ị na-akpọzi m onye ọjọọ Mba Adaeze. mba ya Chinyere abụzi m onye ọjọọ Mba o. na ya ka m gwa gị ọ bụrụ na ise hụ ihe a ị malitekwa ihe ọma ọbụla n'aka m ọzọ Hey! Mba o, esechago m ya. Sechago m ya. Ngwanye m ya. Chinyere ọ gịnị? Hey! Ngwane, ọnụ nke akọ wee kwuru oge. Nara m ya nwayọ na ọ ga-ekwu. Nwayọ ọfụma. Ọbịa. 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 N'ọya Adaeze m. ọ gwara ihe nsi ka anyị kpaa Adaeze m na-ekwu na nna m. ọ bụ ịma nwata nwoke ahụ nke ahụ nyere m aka o kwesịrị ka anyị ji kelee ya okwu iji atụna gị Adaeze m, o kwesịrị ka anyị jee kenee ya. O kwesịrị ka anyị goro obere ihe wee jee kenee ya. Na ọ bụrụ mmadụ niile ihe enyere mmadụ aka otu ahụ. ịma nwata nwoke ahụ gwa m na ị bụ onye obodo a Eziokwu. achọrọ m ka ije chọpụtara m ebe o si n'obodo a Adaeze m ma aga. Adị m achọpụtakwa n'ebe o si. achọrọ m ka ikwe m nkwa na onweghị ntị ọzọ ga n'ihe a nna gị na-akpa Adaeze bụ ezigbo mmadụ karịa nwanne gị nwaanyị. nwanne m nwaanyị otu olezi Adaeze m, nwanne gị nwaanyị bụ ezigbo mmadụ mana ị bụ ezigbo mmadụ karịa nwanne gị nwaanyị. ka m wee
were nne ya n'otu isi wee kwuo mgbe anyị ga-agaba ọkwa ifuru unu nche niile nọ n'obi eze bụ ndị ara unu ama na odibo ka unu bụ n'obi eze unu chefukwere not na o nwere onye nwe obi eze ka m gwazi unu ọma bụ Princess Nzọba bụ ife nwe obi eze ọ bụ unu na-amarụ na-amarụ ọkacha gị ọ bụ na onye ọkacha gị akwa ya unu ji m egwu ọmụ n'obi eze ị mere ọmụmụ isi ndị odibo n'obi eze ichefutu na-ebugharị onwe gị gịwa bụ na onye ị na-esonyere adaeze n'ike n'ike wee chefuzie n'ọmụ anwụ obi a na-ebugharị onwe gị ichefuo n'ọmụ anwụ Nzọba bụ enwe obi eze ichefuo n'ọmụ anwụ obi a mmesie gị ife mmemme gị ọ bụrụ unu nche niile mma egosi unu ife n'obi a gịwa bụ na onye ọsụ ụzọ ihe anwa bụ n'obi eze a ndị si ga-enwere ọnụ adaka unu ji m egwu kebe ihe na-eme ebe a Nzọba ka ihe mere iji wee na ya ndị odibo ma ka ihe a mee gị chekwere ka ihe iji wee hapụ onye odibo gị otu ọha wee tina ngwa bido n'ebe a bụ ụlọ nsọ bido n'ebe ụbọchị ọzọ ị ga-eme ihe i mere taa ngwụsa gị na mba adaeze anụ ọfịa ịmara ife na-eme na adaeze gịnị na-eme na adaeze ka ị na-ajụ m kedu ife ọ na nwere ife ịchọpụtara n'ebe adaeze na nwanne ya nwaanyị bụ Nzọba nọ gịnị na-eme n'ebe ife na-abụ nwoke na-ajụ ife na-eme ọ na-echọpụtara ị na-ajụ m ife na-eme biko gwara akwụkwọ m aka ka ndị lụọ ife kedu ife unu na-asị gịnị unu na-asị elu etu akwụ esi na-asị elu hapụ ihe asị unu lụọ biko si na-ebe apụ ọkụ unu ji eme ife unu na-eme nekwe na anya nekwe na ụmụazị a etu akwụ unu esi wee site nke ya ekodo mmadụ n'ebe a ofu ụbọchị chere nwantịntị oge ndị nwe obodo ụmụ anụmanụ ụmụntakịrị m na-ana ebe a nkwugharị adarị ha ihe atachi maka na m nwee kechigo ọfọzie ntachi mma na abụ m ome ka nna ya na ụmụ nwanyị obere oge ha ya abata maka ebe m na-eji dọba akpama mba butuo m obere oge ahịa abaghị m na afọ nda ụmụ nkuzi abata ndị mmụọ abatago ụmụ ọma ya ntị ọkifuru ego a n'ebe a nwanne gị nwoke itie ogbonna mezu agụ na-ebife kebe nwanne gị nwoke otu ọcha n'obodo nke a dịka ya ele asọpụrait ebe ka o si ịbụ onye ara onye aka nsị ịbụ onye ara ọkwa ifuru onye a n'ebe a mmụrụ nke kịta It's not get the papa to that water. Nne ha sef adịbụ ọcha. Akọwa m ife ọfụma nụ na ọkọwa m ife ọfụma. Papa ikwesị ịma nụ nụ. Eyi m nna m aha m ya. O nwere ihe nchọ ịghọta n'okwu a. Papa
Charo, ishi ịkọwarụ bụ n'ịchọ ịkpọbata ụmụ ojii niile azịdị na-anụ nwaanyị ka ịsa afa ndị na-anụ nwaanyị iji maka wepụbata obodo niile ebe ewere igwe na aka enyere gị aka ọ bụrụ ma o jiri nnọọ ichie Ogbonna mmezuo ife ndị ya mere nke mbụ na mbụ ịmara ncheta ka ihe si aga ụmụaka enwere akọ n'uche bikozi anụnụ biko nụnụ o bikozi biko nụ Chineke ekele ịchọta gị nwaanyị amoosu nsị gị na-aba n'abalị iko ya ejugo Oluchi ọgwụ na-ekwu ya Oluchi ndị ogbo gị anọrụgobe di Oluchi dị anụọ di ndị ogbo gị anọrụgobe di kịta nọrụ na be ha ebe nna gị na-akọbe nna gị anyị enwe onwe na isi ị ga-eme anyị enwe nwaanyị onwe isi ị ga-eme ihe anya ọhụrụ ewu sị na anyị enwe onwe ihe ya eme onwe ihe ya eme anyị etie onwe ihe ya eme anyị tie onwe ihe ya eme ụmụazị ahụ kasị n'ime mba sị na m anabago Ekpuru ihe na-atọ ọkọ na nke mba aka na-eji ije akwụfuru n'obodo a nke iru na-eti eti maka ihe ọkọ mechara anya ụmụ efulefu a mmecha biba n'obodo ha ya mara mbụ ka iru ụmụ efulefu a bụ enyi ya na ọrụ chi ha na-emecha mụ anya nwa bụ nke iru o nwere mgbe na-egwegwu n'obodo a ma m ga-egbu ozu nwa bụnati ebe ozugbo m ga-egbu ozi ebe a mana ị na-agwa m maka ụmụaka ka ị na-ebela akwa biko fichaa anya gị mama ifu ndị a rapụ ha m ga-ejita m ga-adọ ha famfamfam ezigbo nwanne m nwoke ama m ife imewu kwụsị ibe akwa mama rapụ ndị a akwụ m gị n'azụ rapụ ụmụazị a mama hichaa anya gị biko nsogbu adọrọ mmemepe ife
eme fife n'obodo a onye mana nwa bụ nke iru ọfakwa m nke iru ka achọrọ m egwu nsogbu adịrọ Papa. Ifempa ya n'efia. Ebe kita ka m na-abata. Ịma ihe na-eme. Mpa ya kwachakọ ihe niile dị n'ụwa wee pụọ. Amaghị m ebe ọ ga-achọgbu m ya chọọ ya na warịsịa n'ime ụlọ. Mpa ya nụ. Ka anyị go chọọ ya. Na ama asị gị asị. Ndị ada dị ka. Mgbe na-echọ ọ bụ iji anyị ụbọchị ya na mmanwụ. Afọ na asa okwu na nta. Ma mgbe m na-agbara echere m na-egwu egwu. Ị na-ajụdo ịmada ebe ọ dị ka ọ ya eje paa ya ebukọrọ gwongwongwo wee jebe na nke ajọ nwaanyị afọ ọ nọkwudogo ajọ nwaanyị ahụ Chere echere gwa m na mpa anyị kọrọ ngwongwo ya niile jebe na nke ajọ nwaanyị a ọ bụrụ na agba ụzọ owere mma ebe echi chere m enyi nne ya ka ebe ị na-eje isi gịnị ọ nwekwa eziokwu iwekwa ebe ị na Adaeze daalụ ka ime nne biko o nwere ụlọ anyị na-achọ be ndị be ogbonna ya okekeke ogbonna ya unu erugo ngaba ogologo ebe nikịta na si ona o nwere unu enu ya afọ unu anyị debịa unu enu ọ bụ ogbonna ya unu erugo erugo daalụ nne imeela ka ọ dị Adaeze iwekwa n'iri ụzọ gbagwocheziri m anya Onye nia kpamkpam ka onye na-ebe a Adaeze Efioma nwanne m bịa Adaeze chọrọ ifo ya Adaeze get him give me a pen Adaeze, ọ dịkwa na ụmụ nke ebe efi? Ndị a ka nkele gị na enyemaka i nyere m n'oge gara aga. Adaeze, ọkọ m nwa ihe nkwụsị dị na-ekele gị. Ka isi wee hapụ obi eze wee bịa na be m bịa ịfụ m. Nnukwu onye bụ Adaeze. Ọ nkwụsị dị na-ekele gị.
enyi m Adaeze. onwekwanye ihe dị iche n'ime ahịa. Adaeze. Ife dị iche maka Adaeze. Anyị bụ nwa eze. Nke onye hapụ obi eze wee bịa be m. Nọ nnukwute ihe ji n'anya. Emama. Tọrọ na maka nwetara gị ife. Ka m meretere gị. Ihe ọbụla. Isi ihe ọbụla. Adaeze. Mana ị ga-aṅụ mmiri. Imeela. Enyi m ya, kee ka ime. Anụkwana m ife mere. Obi sie gị ike. Achọghị m ka ị na-eche uche. O, jide obi gị aka. Chukwu na-eweta, Chukwu na-ewekwa. Nọ ya, Adaeze. Achọrọ m ka i jiri ego a na-emeta onwe gị anya. Echezikwana ọzọ. Anyị ga-aga n'ala. Daalụ Adaeze. Chukwu gọzielu m gị. Ka anyị bịa n'ala maka mma. Ka ọ dị. Adaeze. Amụchaala m nna m. O, m ga-ekenye.